Ọlịlụ ọjị kpaa ya nkụ maka na adị afụ ọjị daa. This is an Igbo idiom. What it means is, if you have an opportunity, if you grab an opportunity, please make good use, maximum use of the opportunity, because you might not see the opportunity every day. Let's say this together. Ọlịlụ ọjị kpaa ya nkụ maka na adị ahụ ọjị daa. Adị alị ọjị daa. Da is every time. Kwada or da, every time. Ọlịlụ ọjị kpaa ya nkụ maka na adị alị ọjị kwada. Say that. Good job. That's it. I will see you in my next one. Belonia, oji cash. Shopping and spending the money. Maka why oji the cash. Oh.